na-ege ntị ka kọlụ na-akụkọ ndụ na-ege ntị ka kọlụ na-akụkọ ihe ọ bụ na na-eme n'ụwa cheta ụmụaka ihe ọ bụ na na-eme n'ụwa cheta ụmụazị agba na-agba ọjọọ n'ebe ụmụaka nọ ịdị na ndụ na-ezi ezi nyere ụmụaka Ada mommy gonna enwe okwu ịnọ Ada mommy gonna enwe okwu ịnọ Mommy nke m bụ n'abalị onwere okwu ịnọ mana oru anụ ụtụtụ onwere ose bọ Mommy nke m bụ n'abalị onwere okwu ịnọ mana oru anụ ụtụtụ onwere ose bọ ihe ọ bụ na na-eme n'ụwa cheta ụmụaka ihe ọ bụ na na-eme n'ụwa cheta ụmụasị agba na-agba ọjọọ n'ebe ụmụaka nọ ebi na ndụ na-ezi ezi nyere ụmụaka otu nwaanyị ka di ya jere obodo oyibo di ya nọrọ afọ asatọ n'obodo oyibo nwaanyị echekata di ya gbawa n'iro nwaanyị echekata di ya gbawa n'iro ihe ọ bụ na ọ na-eme ka ọ na-eme na nzuzo ihe ọ bụ na ọ na-eme ka ọ na-eme na nzuzo ka ndị mmadụ ghara ịma ka di ya ghara ime ya ya mere tita abalị ọkpọrọla obi ya oru a na-eche ụtụtụ ọsị ya na-awa ya mere tita abalị ọkpọrọla obi ya oru a na-eche ụtụtụ ọsị ya na-awa ihe ọ bụ na ọ na-eme ka ọ na-eme na nzuzo mana otu nwa ya ka ya na ya bi n'ụlọ ofu ma atụrụ asị ka ha niile na-arahụ otu ma atụrụ asị ka ha ncha na-enine nwa hụrụ ahụrụ abalị ọyị ya bata nwa hụrụ ahụrụ ọyị ya nwoke abata tupu obila n'ụtụtụ nwoke apụgo tupu obila n'ụtụtụ nwoke apụgo o wee ruo n'ofu ụbọchị nwa ha ebie o wee wụ n'isi enu wee fụwa okwu ịnọ o wee wụ n'isi enu wee fụwa okwu ịnọ maka ihu na nne ya kwuru onwe ha rapa ọ na-arafu isi ha ka ọ mara na ha dị bọ ọ na-arafu isi ha ka ọ mara na ha dị bọ ọ na-abụ owu n'isi enu o wee data ọ na-abụ owu n'isi enu o wee data ihe ahụ ka ọ na-eme dị ụra atụ ya ihe ahụ ka ọ na-eme dị ụra atụ ya o wee ruo n'ụtụtụ wee lewa nne ya anya o wee bụrụ ụkwụ na abụ ka nne ya ji aga ọgbagojia ya anya ihe nne ya na-eme ọgbagojia ya anya ihe nne ya na-eme o wee chọwa maka ibe ogaja ajụjụ o wee chọwa maka ibe ogaja ajụjụ onye ọ bụ n'ọfụ n'ụzọ jụụ ya ajụjụ onye ọ bụ n'ọfụ n'ụzọ jụụ ya ajụjụ Ada mommy gị ọ na-enwe okwu ịnọ Ada mommy gị ọ na-enwe okwu ịnọ mommy nke m bụ n'abalị o nwere okwu ịnọ mana oru anụ ụtụtụ o nwere ose bụ mommy nke m bụ n'abalị o nwere okwu ịnọ mana oru anụ ụtụtụ o nwere ose bụ onye ọbụla ọ jụrụ ajụjụ ka mụ ya mụ onye ọbụla ọ jụrụ ajụjụ ka mụ ya mụ amụwe ya m ozugbo o wee bewe akwa amụwe ya m ozugbo o wee bewe akwa ụja nọrọ n'ofe ebe wee bewe akwa ụja nọrọ n'ofe ebe wee bewe akwa o wee ruo n'ofu ụbọchị n'ime ụlọ akwụkwọ o wee ruo n'ofu ụbọchị n'ime ụlọ akwụkwọ ebe onye nkụzi na-aza ajụjụ maka na-ajụ ebe onye nkụzi na-aza ajụjụ maka na-ajụ obere nwe bilie wee jụọ ya ajụjụ obere nwe bilie wee jụọ ya ajụjụ onye nkụzi mommy gị ọ na-enwe okwu ịnọ onye nkụzi mommy gị ọ na-enwe okwu ịnọ mommy nke m bụ n'abalị o nwere okwu ịnọ mana oru anụ ụtụtụ o nwere ose bụ mommy nke m bụ n'abalị o nwere okwu ịnọ mana oru anụ ụtụtụ
onwere osebo onye nkụzi amụkata ma ọ mali ọ ga-eme onye nkụzi amụkata ma ọ mali ọ ga-eme onye nkụzi amụkata ma ọ mali ọ ga-eme onye nkụzi amụkata ma ọ mali ọ ga-ebu ifugo ihe mmadụ na-eme na nzuzo ya ka emere ọpụta ihe ndị ụwa mara ya ka emere ọpụta ihe ndị ụwa mara ifugo ihe mmadụ na-eme na nzuzo ifugo ihe mmadụ na-eme na nzuzo ya ka emere ọpụta ihe ndị ụwa mara ya ka emere ọpụta ihe ndị ụwa mara ihe ọ bụ niile mee n'ụwa cheta ụmụaka ihe ọ bụ niile mee n'ụwa cheta ụmụasị akpa na agwa ọjọọ n'ebe ụmụaka nọ ebi na ndụ na-ezighị ezi n'iru ụmụaka adamọmi gị ọ na-enwe okwu ịnọ adamọmi gị ọ na-enwe okwu ịnọ mọmi ike m bụ n'abalị o nwere okwu